Ahun brothers, kwenu. Ahun brothers of Umuahia, kwenu. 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 Ukowe gurugu. Obedegbu akibe ye hian lahia. Chieke ke mobro ri afade ya anya. Nso mabu ka nwu nok. Ole hi mekwara chala ndi okpara. Igbo, mama no. Gurugu ya nwata kpala hu ke ya la nko. Ya so ha kwara la jo ya kwa nore. Mgburu gini lubi ma nketa amaghị ya. Efila do nwe ya nu oho ye agala yi. Lemoka, I am the random every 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 Lemoka. Oh, you be a last night, and I am more than madam. I am the random every Lemoka. Nanke na gafere n'ọzọ Yesi nanke na gafere n'ọzọ Yesi nanke na gafere n'ọzọ Yesi nanke na gafere n'ọzọ Nigeria yesi nanke na wufere n'ọzọ Yesi nanke na gafere n'ọzọ Nigeria yesi nanke na wufere n'ọzọ Yesi nanke na gafere n'ọzọ Ekwe meme isi na nwa anya agbatala gị ụgwọ abalị eriri ahụ na akọrọ onye ahụ na amị
ememe isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị eriri ahụ na-adọrọ onye ahụ na amị onye ekwekwe ememe ọkwa isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị otu awụ n'ezi ahụ jide chọwa otu awụ n'ezi jide chọwa Jack of all trades, master of none. Ụmụ Nigeria nọ na-ara m ahụ Nigeria esi na-ara ije Nigeria nọ na-ara m ahụ ihe ahụ esi na nke na-agafere n'ọzọ enu Nigeria obodo anyị ejemonwe transitional program okemgbe 1960 kedu maka Fedeke liaison office ajụrụ m maka NEC esi na nke na wufere n'ọzọ interim government constitutional conference esi na nke na-agafere n'ọzọ Nigeria esi na nke na-agafere n'ọzọ Nigeria ndị ọma ejemonwe economic program okemgbe 1960 Operation Feed the Nation Green Revolution austerity measure esi na nke na-agafere n'ọzọ ije Nigeria nọ na-ara m ahụ ije Nigeria nọ na-ara m ahụ ihe na wee si na nke na-agafere n'ọzọ kedu maka nwanyị kedu maka asap kedu maka namsa ya na-awa isi ihe ndị a wee si na nke na-agafere n'ọzọ obodo ije Nigeria nọ na-ara m ahụ obodo ije Nigeria nọ na-agwụ m ike Nigeria echi agbara ọla ndị otu awezi ha agaghị agakwanụ mana nkịta ndị Nigeria esi na nke na-agafere n'ọzọ otu awụ echi ụmụ okorobịa Nigeria esi na nke na-agafere n'ọzọ otu awụ n'ezi esi na nke na-awụfere n'ọzọ Nigeria esi na nke na-awụfere n'ọzọ ije Nigeria nọ na-agwụ anyị ike